highlifeng.com. highlifeng.com. Yeah.
Here is Dr. Rama. That's the one I know. You see the arrival of the Dr. Ramas is Oba one of Uri Kingdom.
aka ekpuchi ọnwa Igbo leader ojele Igbo mkpụrụ akwụkwọ gba igwuru igwe metụrụ ịnụ were ọjị ihe nke wepụ ọjị ndị elu niile maka ọzọ echizu na mgbe biko enwere ofu nnukwu odogwu ọchịagha ụmụ eje maka onye ọbụla ị na-ekwu maka Enugu ukwu itinyere ụmụ nri oge adịghị adịrọ mma ịgbara Enugu ukwu na ụmụ nri oge ọbụla sọsọ Paulina maka na ndị edu ude were ọjị na-ekwu ya oche ya n'Enugu ukwu na ụmụ nri anyị mụtara amụta ndị papa kpọmkwem ọrụ mma ma ndị apụtara na biko were ọjị were ndị nọọkụ ụlọ na maka eji na nọọkụ ewere ede na ede ebe eji na nọọkụ ndị nwe na nọọkụ were igwe nwe edebe eze were ọjị were nye ezi ude na nọọkụ ibe anyị biko na-abụọ n'ebe esi eme ya mmadụ ekwukwu unu n'okwu mmadụ erike na anyị kawa ndụ tụwa nzu o nwere ka ọ dị biko nwata ọchị ụmụnne m ka Chineke nọ ezigbo ihe nọ ibe anyị eṅomi emetenye ebe a aka ama na-atọ nọ na nri na aka ama niile nọ na nri n'Enugu na ụmụ n'obodo niile ihe eṅomi ife ụmụ ọgwụ mere taa a na-eme ya ọbụla ibe ọhụrụ nyere anyị ibe ndị aka ya na ya site na Chukwu ma ya lee na ọfọ microphone onye ụmụnna ọtụtụ ọ na-eso ọba ahụ ọ nọkọbụ n'ebe ahụ igbe anọ n'ebe ahụ ebe na-aya anyị na-aya Chukwu ọ gọzie nwatakịrị na-echi echichi ọ na-aga n'ihu ọ na-agaziri ọfụma ochiche nke ọ gaghị echi nke ka nke anyị na-aya Chukwu ọ gọzie onye ọna dị ebe a ka ọ na-anụ ododo ebe ọ bụ ndị ọra ya dị na ka anyị na-aya site na Kraịst ịhụnanya ana m ekene ọra na eze nọ n'ụbọchị tata ekene pụrụ iche wee dere ụmụ ọkụ ụmụ adaọra ndị ọkwa nke ụmụ okpo maka na a sị na amara ebe isi ya ebido a sị na onye nọrụga ọ bụrụga ụbọchị tata ụmụ okpo kpọrọ okwu pụrụ iche ọnya ka anyị ji wee nọrọ unu ma ndị anyị na-anụ ma ndị mba ndị enyi anyị ndị ife anyị na-eme dị na mma na anyị na-agụkwa n'ọrịa ọ naghị akwado na-ekwu okwu n'ụlọ ụka na-aba mba kesi ka anyị esi nọrọ na ụbọchị a ihe omume unu maka na unu kpọrọ anyị oku anyị wee bịa anya anyị dịkwa n'ebe unu nọ mana ọ bụrụ na unu bịazie unu ewere ọnyịnya chụọ anyị gbawa ọsọ anyị awụcha ma edo aja anyị awụ ọnya ibe anyị na-ekwu na ume unu ka anyị bịa ka anyị bụ ka anyị ṅomie unu na-echi pin ọ dịla nke enwego ndị mmeri elu ọ nke mezie ṅomiwe ibe ọma ka a na-eme ṅomi anyị wee bịa ka anyị ṅomie unu so akọrọ agwa unu n'ụbọchị ata ya ama mma karịa ka ọ dị onye ba mbanya sịrị mgbe si ọ adịla unu mma na-eme anya n'aka nri na n'aka ekpe otu iyom nke onye kpọrọ anyị oku tata ha nọ dịka eze azụ nne n'aka nri mgbe ogbeeze odo padọka iyi ndị nwunye anyị dị n'ụdịra ndị enyi anyị ndị nze ndị chiri echichi anyị ji aka anyị n'aka ekpe nabata mma niile
wesi n'ụbọchị tata ya abụrụ anyị ibe ọma onye ọbụla na-asara ibe ọma na ibe ọma ya emeri o n'ezie ụfọdụ nwere ike ọ bụrụ ụba ahụ izizi ịbịa bịara m sisi mbata ka m na-enegharị anya ebe niile ekwucha n'oge anya onwekwe nke nwere ihe ọ na-eme nọọ nke gị na anyị ka alụ iruo gị na-agba izu ọgba ihe ọ na-alụ anyị ewee nọrọ na-edozi ụmụ ọkụ adọrọ anya wee mere ka esi eme anyị analụzie were bụrụ ibe mmụta dịla anyị onye ruo ihe ọma ka a na-eme nṅomi wee sị ka Chineke gọzie ọjị anyị taa anya ka ọ zụọ anyị arụ na nke obi site na Jizọs Kraịst enwe anyị Zolo abịa ka m nọdebe ọkụ aka m bụrụ ama ọ nnukwu mmadụ ka ọ bụ na o wee nye m ọjị a ka m ga-ekene ụlọ ekene ibe nye ya eme ebe a ọ ya adịrị ụmụ mma ọ ya adịkwara anyị nwa bịa abịa mma wee na-arịọ Chukwu nna apụghị ime ibe ya ume ka ọ bịa were ọjị a ka ọ taa n'otu ka a taa n'ibe n'ibe ibe a ka anyị na-ajụ ase na Kraịst onye nwe anyị biko ribon ekele m ụnụ maka na enwere remain ribon ọ bụ ka egbe ana m afụ ụzọ biko nnukwu onye ọbịa n'ebe a bụ ọgbarụrụ ihe ụnụ na-anụ ọsa n'ebe nwoke karịsị nwoke na-agụ egwu na nri enwere ibe mmadụ na-ekpe ekpere na ndụ ka ọ nwe onye nọchiri anya ya na onwe onye mkpụrụ eji na-echeti ya nyewe Ọsadebe nọ na nri live taa unu mana Ọsadebe kpọọ nri 1975 ụmụ oriri ụsọ ma ọ wedebe ahụgwọ maka nwa ya afọ nwa ekete nna nọ n'ime anyị taa biko bụrụ nnukwu ọgwụ ọjị a o jiri n'ebe a o wee je wepụ oji ọjọọ ọtọgbọ wepụ oji ike ọgbarụ wepụ akụọ mmanya maka anyị na ndị Izrel na-emebe obodo ma ị wee sị na ndị Igbo ndị Izrel ka ndị isi Igbo na ọrụ Igbo si Izrel ndị ọcha na-akpa anyị dị wandering Jews of Africa ngwa ọba mmanya tinye ya ibe atụpụrụ ndị nna nna ya mmanya ama na ibe anyị na ụmụ ọkpụ transakọfati banye mmanya ebe a ibe ọbụ mmanya ndị ọba mmanya kwetara anyị ibe abụ almost 200,000 USP ọ mmanya ndị ọba mụ ọbụla eze ọba gburugburu onye si na ọnụrụ onye si na ọbụla isi akwuo ya ọ dị azụ ya ọzọ ụlọ a na-azụ aza kemandụ gwara kọt emetere mmechi anya ọkọrọ mmiri enwere ihe ndị ọzọ merie anaghị arechite eze ọba abụla eze ahụ ya pụpụte otuozi eze ndị ọzọ so ka anyị na-ene anya ka nwụpụta ibe anyị anwụpụta ka anyị nene ekele m ọnụ dịka onwe na-akpọpụ nna nna anyị ha omume nwere mmiri ji wee bili ana m asị na nwoke ya adụ nwaanyị adụ ndụ mmiri ndụ adụ mmiri atọpụta ọdụ anwụrụ mmiri atara m azụ anwụrụ wee na-agbọpụ nna anyị zi wee na-akpọpụ nna anyị oke ka dụkwa dadụkpụrụ isi ra igbo nna anyị afọ ọkụ nna anyị dakwasị enyi nna anyị okwuru ọra nna anyị Chineke ibe alọ hapụrụ m n'igbo nna anyị ada agụma ọ sịkwara nna anyị nwe ya ezozi ebe na-ebe ọ sị nwoke dị akwanụ ndị akwanụ nwoke dị ndị mpụtara ndị otere nna anyị echu na nwata biko nụ nna anyị nwata nwoke onye igwu wee sị Chineke nọ n'elu Chineke na nna anyị ọkpara nna anyị ezi eke ibere nwere igbe iberekwe na anyị nna anyị ọrụ ha aka Okeke ọgbasị ndị Igwe na-agụ nna anyị Okeke ọgbasị ndị Igwe na-agụ ndị mụ na ndị egede nna anyị ezi ka ọgụrụ ha nna anyị taba asị ụlọ weredoro na-ekwo ekwo ibi ya ofe egwuru na ebe ọmụrụ odogwu karịrị odogwu azụ unu ga-akwanụ ibe ndị bụ ọkaka na ndụ ọkaka na ndụ ga-akwanụ asụ nwoke ya adụ nwaanyị ya adụ ọsụ otu unu ga-agụta ọkwanụ ya maka adọwaanyị adọwaanyị mmeki itiwere nụ na ala amaghị ya karị na ọgụ ejikwa ya na ọrụ eji onye ọbụla na-enye mma mmadụ na nne anyị
na ọrụ ibu ndị ọkwụ ka ya ejiri ndị nke ọma na ndị ndị ọdị atọ ka akwado m eki ihe sa ndị na anaghị anyị na mkpa ọ ya eme na eke mee na oyi mee na afọ mee na nkwọ onye ọdụ nwoke bịa onye tọọ Chineke na nwoke dị ọnụ ọdụ nwaanyị bịa mma mmụọ ogede echuola ebe nwoke ga-emere ibi ụkwado na ọmụ nwapụtara na iwe kwuo eziokwu na mbụ eziokwu anaghị egbu mmadụ kama eziokwu ya egbu m ogbuo ndị mkpu ezi Chukwu nọ n'elu Chukwu nọ na ụmụ akwụkwọ anyị ọha ibu na ebe a bụ ife aṅụrị anyị ebe ife aṅụrị ahụ ga-ege mme ya na oye mee na afọ Chineke nọ n'elu Chineke na ọ bụ ọnwụ ndị ji wee bịa ọ ya dị ụnụ mma Chineke nọ n'elu Chineke ana m ekele Chukwu na-ekele nwoke na-ekele nwaanyị si na esi ka dụ ma ọ dụrụ ngaba otu nwoke ya adị nwaanyị ya adụ igbo ya adụ Chineke mee ndị ibe nwata agabara ire oweta aka nwanne ya eji Chineke ya maa ya arapịa udo na ọṅụ igbo emetekwala onwe ha esirika ebe nwata na-eme dibịa mmegbu okete chụụla Chukwu nọ n'elu Chukwu nọ na azụ ndịbịa nọrọ ha si ibe ndị na anyị na-emeta ya gasị ụgwọ ọrụ dị iche iche dị wee bịa gaba ya eji na ya eme gịnị ya amakarịsị asị biko ndị ahụ na-achịsi ọchị mara ka wasị ọbaba wasị akawa asị m ọfọ soribuele dabian oke ndị ọbụ na ọchị dị n'ihu na-ewasị atabi ya onye ndị ọchị dị n'ihu ha wasị anya tabi ya ụmụ nwaanyị ọ bụrụ na ya awala unu na-eweta ka ebe ife maka ọwalụ oh yes
He awoke in water. He am I kenele. Hey, wave. Yeah. Whether to resemble him. The Fernando Mona. Ọbụ n'ebe ndị ime nke ọma ka o kene ebe ahụ. Ndị ọ na-alụ. Daalụ. Izu keme. Anara m aka. Otu ọnụ asa ngaji. Ka wo fanta ebe ahụ nwoke. Ngaji wee onye ebefe ọdụlụ ọzọ. Ka wo fanta. Ọ dịkịta ọkụ ma ọ kwụsịala ya ọkarị taa. Ewele. Ọrụ ọrụ. I don't know what you're saying. Bobby, look here. Kutano, kudu go kidi ka we na fight here. Ụmụ okpo ndị nna, unu ga-agbakọnata, unu bịa fụ ife anyị na-eme. Wee bụrụ na ụmụ okpo aka mkpịsị nri ọfọlọ ka anyị emie ọ pụrụ iche ka ọ chụrụ bịa ọfụ white ka mfụ ụzọ taa ka ụmụada zukọrọ wee na-echi gị queen of aka mkpịsị queen of nri queen of aka amaghị isi gị n'obodo a ọ queen ka ị bụrụ ha ndị ọzọ bịabazi afọ esobe gị n'azụ gị nwa ada mụtara ọkụ a Twelve a ga-abịa n'aka anyị mụrụ ya taa ka a na-echi gị echiche ka ọ dịrị gị na mma n'ike nke mmụọ nsọ pụọ n'aka pụọ n'aka ụgbọ abagbuo isi iwe na-ekwuchasị ekupu mmụọ ọjọọ ekupu mmụọ ọjọọ kupu mmadụ ọjọọ kupu ndị obi ọjọọ maka ọ nwekwa ndị isi nne na-adịrọ mma iwere akụkọ ị na-ekwuchasị ịgụọ n'oyi gụọ na asị gụọ na nkwụ gụọ na ede onye na-anọdị n'ihe isi etu adị ya n'ezi ọbanyaka Stop. Hey, invite you to Jesus. Oh, Jesus. Hey.
agịrịga iji wee jizuo odogwu adịghị izu ọ nwere ife eji ama odogwu Staff of office. ndị na-achụ etu a All staff of office. ọ ga-atụ ụmụaka ji wee chie gị odogwu adị ga-abụrụ iji wee lụọ eme imetụ odogwu ụmụ ga-eme imetụ odogwu nwa nwa eme ihe ahụ ka ọ ga-abụ n'ezinụlọ be nna gị bụkwa n'ezinụlọ nke gị ebe ikwu na etu a ka ọ ga-adị High Chief. Where na so bego na mo ugbu anyị nọ na agụ ụgwọ anyị use our dialect. Nre. Nna m ekene eri na n'udu pụrụ iche n'ụbọchị tata anụnwa. Ọ sị ụbọchị tata mara mana anyị si amata onye ebu anyị ma onye ebu mana ọ dị na watch live online ka esi kọwala onye ebu ọ na-amagolo onye ebu nna. Afọ m ka bụkwa ife nwa Igbo mara Igbo niile jiri ụwa niile mara amadụ. Ambassador Dr. Ramas Okoye Asos, eze ọdịnala omenala Igbo gburugburu, nnukwu one of Nri Kingdom, international president, Foundation for World Peace and Cultural Reorientation. Esi m na Nri, in another local government area of Anambra State wee pụta. Nna m ekene eri na n'ụbọchị anyị fụ ndị mmadụ ka azụ aka ịzụ azụ na be gị n'ụbọchị tata from different places. I wesị kọtara ife eme n'ụbọchị tata mee ndị mmadụ ji wezi aka ịzụ azụ. Ojoro Igbo a na-eme interview. High Chief nna m ekene eri na n'ụdị pụrụ iche n'ụbọchị tata anụnwa anyị ma onye ebu mana ndị na-awọchị live online a sị ịkọwalụwa onye ebu. Afọ m ka bụkwa Ambassador Dr. Ramas Okoye Asos, eze ọba akaji ọfọ ndị Igbo niile, eze ọdịnala omenala Igbo gbara gburugburu, ndị one of Nri Kingdom, the custodian of Igbo culture. Esi m na Nri in another local government area wee pụta. Nna m ekene eri na n'ụbọchị tata anụnwa anyị na-epụrụ ka mmadụ zaka ịzụ azụ na nri n'ụbọchị tata nke bụ na be gị from different part of the city wee sị ka anyị kọtara ife na-eme n'ụbọchị tata ndị mmadụ ji wezi aka ịzụ azụ na be gị n'ụbọchị taa. Ọ bụ nnukwu ife ọṅụrị wee nyere Chineke wee nyere m nwa maka na Chineke ji ofe okwute tugbo nọrọ na-abụ onye agara aga ka my second son bụ ya fọmasị ka nwunye ya lituwute agaraga nwoke. Wow, my wonderful. grandchildren wee dị increase. Ọ dịrị isi na mmadụ na-arụ ọrụ ebele nke akpọ consultant, spiritual consultant for 30 years. Wow, I've never wonderful. lose a soul. My 7 children are alive. All my grandchildren are alive. And then God added one. Ebe mgbe ụmụ ọkụ si na faya ebunye aja m nwaanyị bụ isi nwaanyị abịala m ụwa. Na faya etu ihe ugbo kachasị ugbo. Na faya emechi arọ na be m. Nsị ka nnebe anya. Lụọ tata, ọ bụrụ tata ka ọ were bunye wee na-akpọzi akwa ya. Ife emebeghị na Nri, ife emebeghị n'Igbo, wee bụrụ queen ụmụ ọkụ nke bụ Nri bụ the citadel and epicenter of Igbo tradition and culture melota. So ọ bụ ma ọ bụrụ ụmụ nwaanyị ọ bụ wee bụrụ sọsọ pọlina na aṅụrị ka m na-enwe maka na ọ bụ ife ndị iti na-akpọ celebration of life. Exactly. Ọ na ndụ m ka o mere. Exactly. Nna m ekene eri na n'ụbọchị tata wee sị na ife ọmụ ugbo the first in history na Nri a na-eme ụdị ihe dị etu agụnwa bido na be gị ka o bidoro izizi. Nna m ekene eri na wee sị ka emeta otu obi dị gị n'ụbọchị tata otu obi dị gị n'ụbọchị tata mere ihe dị Ọ otu a. bụ na-ebu m ụsọ nke a gosiri ihe ọma m na-eme ka m na-emesi ike sinsi m natara ebugoro m ụzọ were nnukwu oke ọfọ na-acha ọkụ wee kpochaa Nri nwa ọchị arụrụ ụzọ ụlọ ndị obodo a na-enwe ndị a na-alụ nwunye elu na Nri nnatata ụzọ kpochaa uche oke ọfọ onye ọbụla dibịa ihe na-eme ajọ nsị ndị na-ama ntụtụ agbafusie mgbe bido mkpere ozugbo ọtọrọ na ife ọma dị iche iche mgbapụ mmiri nye ndị ogbenye mmiri a nara ego with gas so ebido na-eme ihe ọma mara m na enwere ndị na-eme gịnị na-edetu ihe niile a na-eme amara m eji otu n'oge ụtọ m ka m ji eme ya ọtụtụ a ka m ji wezuru ụmụada ndị a na-akpọ ụmụ ọkpụ ịma na okwu ha dị ekwu okwukwu bịazi wee tope ngwugwu a na otegbo ha na-eso m na omume m na njem nkwụ m na sisi nnata enwere onye si na ndalajabe na bịa enwere onye si na m akpọrọgbo nwunye ya n'ụwa enwere onye si na m ejidegbo nwunye ya tụọ ya ime ebe a na-ene m anya ibe m na-eme na nkụzi na-akụzi ndị Igbo na ọ dịkwa mma na ibe anyị dịkene m bụ nchi ada m nnukwu echichi o bụ wee wụrụ m ụtọ
wee na-ekele ndị Igbo niile n'ụwa niile wee na-ekele ndị Igbo na aṅụ ihe eji m ndụ m wee ṅụọ iyi na mma agwa Igbo nke bụ eziokwu ma ọ n'ọnwụ ma na ndụ ma ọ na-egbe ma ọ n'ife niile mma agwa ha weta ma ekwete ma ọ na-ekweteghị nna mma agwa ha nke bụ eziokwu. Nna m anyị kenere nne n'udo pụrụ iche n'ụbọchị taata anyị na-ekwe anya mgbe a nọ n'ọgbọ ọ ihe ọma imere ha ka a na-akọwa ma mgbe ị kwalụfe akwa ma mgbe nna gị nwere ihe ọma ị na-emelefe asụsụ ịbata ka ụmụ ọgwụ na-akọwa wee wolu nke wee kene ekene n'udo pụrụ iche. Nna m anyị kenere nne n'udo pụrụ iche anyị wesịkedịzi ọfọ pụrụ iche na ekpele pụrụ iche ị na-ekpele ndị niile bịara ebe a n'ụbọchị taata ugbu a ha na-anaghị eche ezu ebe ha si wee bịa ekpere nna ekpere ha dịka etu anyị ji ọfọ bụrụ oke ọfọ na anụ ọkụ ọfọ amụma na egwu igwe ekpere na ekpere bụ ụkwụ ejibe ya ekeba ya edi na ya aka mma maka etu a mbụ the Archbishop of Igbo Tradition and Culture mbido na ọgwụgwụ nke bidogo kọwa na onyonyo n'iru akwụkwọ ka ngosi onye si na ya ma ya pụta ka ịfụ m na-egosi ife niile obodo m ụcha bụ ọcha ka nji nabata wee si ndị na-ebịa ọnụ dịka etu a mbụ nna ndị Igbo onye nkụzi ana nwa bọyị odibo nwa Igbo wetara mụcha na nji ọbụ ọcha m wee pụta ka nzukọ Igbo ifefe amara maka na agara adịgo n'ife gbasara ọdịnala agara adịgo n'ife gbasara ekpemekpe Igbo erugo afọ onye etu ndị Igbo si eme ife ka ndozi afọ ọnụ maka na a na-edozi mmadụ obodo m ụtọ. Nna m anyị kenere nne n'udo pụrụ iche n'ụbọchị taata nwa wee sị ijide ka iji ọbụla asa njekọ ji na ọ na-eme mma n'obodo inepụ anyị fụ ọfọ pụrụ iche ha gọrọ n'ụbọchị taata bụ ndị ụlọ ọgwụ anyị kenere nne wee sị ijide ka iji nke onye chi ya zelu Dr. Ramas anyị kenere nne n'udo pụrụ iche na nnukwu obi na bịa ọgaranya ka m bịara eze ọba na isi mmiri nwa mụchara amụcha the ambassador ofekara dị eche ambassador of Igbo culture ife ọbụla Chineke kwuru onye eme ga-eme Chineke goziri ya ibe m na-ekwu bụ na bido data m beti egwu na bie nwasị m anyị si akara wee bịa o metere m mma elili ife akpegburu m efifa ife dị iche iche ekwe ya na-ekwu maka ya eze ọba na ebe adrọkwa abụọ Anambra steeti niile former governor of Anambra steeti Obi mana ọnọ Willie Obianọ mana ọnọ the current governor Soludo Solution ọ mana ọnọ High Chief eze ọba kedu ife ya gwa Igbo bụ Igbo ekene ka m na-ekene Igbo na nkwado ndị Igbo na-akwado ma agwa m na mbụ nwa Igbo mụchara amụcha kapụkwala onye ozi kapụkwala onye ndo kapụkwala nwa odibo Igbo agwara m na eji m ndụ m nwụrụ Igbo niile iyi maka na ọmụwawo nna ndị nụrụ agha niile nọ n'ala Igbo ọmụnwa enigo m so mere enile m kọna enwe obosi na ya chụzie na ihe ndị niile dị iche wee sịba gbanwee ndị na ife onye ji ife nwata akalobi ilo wee kwuo m okwu ka oke mgbagirigiri na oke akpa gbanwee ndị gbanwee ndị oji ife nwata ya dị ya ka agbado m ụkwụ na wee na-agwa Igbo okwu abụ m nna maka mụ na ndị okenye mụ na kanịbịa abụgo mụ na Jembadiwo amụgoro mụ na Zik of Africa anụgo so mụ na ha niile alụgo so ya ka m ji nwee bụrụ pawa ọ na-enwe ike ngwa Igbo okwu ọ nọrụ nwayọ nọ mmadụ ya ekwu mgbagirigiri na oke akpere maka onye ji ife nwata nwaanyị anyị echi Chineke ya eme Chineke ya aza anyị ekpere enwere mbatara afụ karịa Igbo amụgo na anyị ataga afụfụ otu ka anyị ji na-agha na mbe n'ụlọ nnụnụ nsị ụrụzọ mgbe anyị ewepụta ya ọtụ na nsị ezigbo onye o mmiri nlenyi ka mbe na-awakọ Igbo ejiri m ya Ambassador of Igbo culture anyị kenere nne wesị wee jide ka iji ya sa jekọ juru na-eme mma anyị kenere nne ụbọchị atọ abụọ ọnwụ ọgụ nwa wepụtara atụmatụ first in history na Africa the whole Africa wee bidozie chi Queen Amana na-echi nke ọ ga-ewepụtara wee mụrụ mmadụ ya ekụziri mmadụ iwe wee mụrụ wee mebe ihe niile ya pụpụtara izizi ndị ọzọ wee mụrụ wee mebe mana ife ọ bụ Ambassador of Igbo culture anyị kenere nne si ijide ka iji ọsọ jide ka o ji na na-eme mma together with nwa Ọsadebe na onwe ya ekenegiri nne